Tupu ewe malite nzukọ delegates meeting nke afọ 2025 n'Awka bisi obodo Anambra State, otu kansụl ndị eze ọdịnala na mpaghara South East wepụtagodoro oge wee gaa njem n'ebe dịgasị iche iche gọọmenti rụrụ ọrụ na Anambra State bụ nke gụnyere obi gọọmenti ọfụ nakwa Solution Fund City. Onye ọrụ anyị bụ Joseph Egbocha nọ n'ebe ahụ n'aha ABS ma kọrọ anyị ka ya bụ njem ha si wee gaa. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu dịka ha gachara letacha ihe ndị ahụ arụrụ, onye isi oche South East Council of Traditional Rulers Eze Dọkịta Emmanuel Okeke kwuru na Gọvanọ Soludo arụla nnukwu ọrụ n'Iche steeti a, wee kwuo na ihe ndị a rụgasịrị gosiri na Anambra na-ebute ụzọ n'ebe metụtara nleta na nlegara anya. Ndị wetara edemira ka Anambra steeti wee ike tụgharị bịa n'ọnọdụ ọma dị otu a, Chukwu ga-agọzi ha. Soludo IC ebe nwere ike ịtụgharị Anambra ka ọ bịa wuruzie obodo ndị mmadụ ga na-abịa elerewa anya, asị bịa dịrị gị mma. N'okwu nke ha, onye chairman nke Abia State Council of Traditional Rulers Eze Salinus Mba, onye ogbo ya nke Enugu steeti Igwe Samuel Asadu kwuru na ọ tụrụ ha n'anya bụ agadaga ọrụ a na-arụ na steeti a, wee kwuo na a ga-elebara ya anya iji jikwa ya nke ọma. N'okwu nke ya, onye managing director nke Ike Jordan bụ ụlọ ọrụ na-ahụ maka iwugharị ya bụ gọọmenti haus, injinia Ikechukwu Nnahasị kwuru na ya bụ gọọmenti haus bụ nke dịgoro njikere ka agbapee ya ma tụkwa Gọvanọ Soludo n'ịdị uchu ya ịhụ na alụchara ya bụ ọrụ bụ nke kachanụ n'obodo Naijiria.